omenala ndị dịrị ha ka nke anyị wee dịrị anyị maka na ọ bụ naanị ma onye nwere ka o ji n'aka. Ọ bụ otu a ka nwa Agbamaka Ọfọjebe si anabata gị n'oge egwu ala anyị nke ụbọchị tata, na-abịara gị site n'ụlọ mgbasa ozi telivishọn Anambra Broadcasting Service Ọka. Tata anyị na ndị otu egwu ọdịnala nke ụmụ nwanyị Abọnata Ọgbụ na egwu ha nke ha kpọrọ omenala ga-anọrị iji wee gosi gị na omenala anyị adịghị ọkpụtọrọkpụ. Abụ m ezi ọyị gị na onye ndu gị Amaka Ọfọjebe. Ka ọ dị ugbu a ka anyị kpọbata ndị otu egwu omenala na egwu ha abụọ ndị gụnyere Nwelemma nakwa Erọnụ na Ede. Anyị ga-amata ka Erọnụ si edu ude nke pụrụ iche n'ọgbụ. Ọgwa na ife egwuru ka a na-eme n'enyi na egwu a n'uju. Oh
na-awụchara na-achị na-amali elu iji wee gosi gị na ọ bụ ife ekwuru ka a na-eme. Ha gbakọtara egwu a rụzie nku na-efe efe iji wee gosikwa gị n'ụzọ nke ọzọ na anyị nwere ọmarịcha ihe dị iche iche n'ala Igbo nke anyị na-agbaso omenala ya nke ọma n'oge egwu ala anyị n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka, Heartbeat of the East. Mata na ndị otu egwu anyị na ha na-anọdụ na-eme gị obi ụtọ bụ ndị otu egwu omenala nke ụmụ nwanyị abụọ na atọ ọgbụ. Ha nwezuru ụzọ egwu na-esi ha ji emelite ọnọdụ gị ka ọ dị ugbu a ka anyị wetakwa egwu ha nke atọ na nke anọ ndị gụnyere ojorima nakwa egwu mbibi. Etu a ka ị ga-esi wee mata etu esi ebi mbibi oge ochie. Ọkwa na ife anyị kwuru na-eme n'agbanyeghị na m esoghị ụmụ egwu ana m ayọkwa ahụ iji wee gosi gị na omenala Igbo na-adị m mma.
a na-aga n'iru ọ dị gị ka gị nwapụta n'ọgbọ zọba ya bụ egwu azọba yọba ya ayọba maka na omenala anyị ga-adịrịrị mata na egwu anyị na-agba ugbu a bụ egwu omenala nke ụmụ nwaanyị abụọ na atọ ndị nọ n'ọgbọ egwu ụmụ nwaanyị ndị ọgbọ ka anyị na-ewetara gị n'uju nke ha gbapụrụ ugbu a ga-akpọrọ Ojorima ka ọ dị ugbu a anyị ga-ewetara gị egwu mbupu tupu anyị abatazie gba ha ajụjụ ọnụ ụmụ nwaanyị ọkwa ife kwuru ka a na-eme ana m agbazi egwu a ga-asị na m usoro wee gba egwu a n'oge egwu ala anyị n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka dịka o siri wee dị n'oge ochie ọ bụrụ na nwa agbọghọbịa ma ọ bụ nne nwaanyị adị ime a na-agba ya mbubu n'afọ iji wee gosi na ọ tụrụ gị ime mana ọnọdụ egwu a nwa agbọghọbịa tụtara ime mkpuke a ga-agbakwa ya mbibi n'ịgbaso omenala Igbo ọ bụ ya bụ ịgba mbubu ka a na-agụ n'egwu na-agba ya agba dịka o siri wee metụta egwu omenala nke ụmụ nwaanyị abụọ na atọ dị n'ọgbọ egwu nke ha na-ewetara gị ugbu a ka a na-akpọ egwu mbubu ngwa nyenụ m egwu a n'uju.
nwaanyị ọma afụrụ nke a na-agba egwu a aka gị na-akwọ ka anyị mata aha gị amụọ Oriakụ Mary Rose Metụ goolu nwaanyị goodu nwaanyị kedu afọ a na-etu gị n'egwu a goodu ka a na-etu gị akụrụngwa egwu ihe na-akụ kedu afọ ife a ka ọ na-akụ ọ na-ebunite nkwa egwu niile ọsọ na-enye ebunite nkwa egwu kedu ife a na-akpọ ya alụ dịka ọ na-ebunite nkwa egwu na-eme ka ndị na-agba egwu na-efe efe ka ọrụ anyị ya bụ akụrụngwa egwu nne anyị daalụ dịka esiri wee lee anya ifugo na akụrụngwa dị iche iche a na-ewebata n'egwu omenala na-enye aka n'ụzọ pụrụ iche na ịkwalite egwu a na-agba ka ọ dị ugbu a nne anyị nke a dịzị ka ite mmiri kedu akụrụngwa egwu dị nka udu egwu ihe ị na-achịkọtara anyị ebe a na egwu nwere udu ka anyị mata afa gị Ugobedie nge na-akụ akụrụngwa egwu a ngwa ka ọrụ anya dịka isiri wee fụ ka ọ na-akụ ya bụ udu ọ na-asụ asụ ọ bụ ya bụ umeji egwu ọ na-eme ka egwu na-ede jinjinjinjim gosi gị o nwere ife ọbụla onye Igbo na-eme ma ọ bụ onye Igbo webatara n'ihe ọbụla ọ na-eme a na-ejighị eme ezigbote ihe nne anyị ukwu daalụ nke a gbara mkpe na-abụ kedu ife ọ bụ ka anyị mata afa gị Oriakụ Alice Ochendo ogene osokwa n'ihe a na-eme n'egwu omenala ngwa ka ọnụ nne anyị ukwu daalụ ịfụrụ na ogene sokwa n'ihe a na-eme n'egwu omenala ewezugo ogene n'ụsọ ị mara na egwu a ga-aghasa o wee bụrụ ihe a na-eme n'egwu ala anyị n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka nwaanyị ọma nke ibuzi obere udu kedu ife ọ na-alụ afa gị afa m bụ Oriakụ Christiana Ezeana Edeka chọrọ ụmụ agbala ka ọrụ anyị ya bụ udu ka o welite egwu a ifugo n'ịgbaso omenala Igbo enwere ọtụtụ ngwa eji were agụpụta ya bụ egwu iji wee mee ka ọ na-ede jinjin na-asụ jinjin dịka o siri wee metụta egwu omenala n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka n'oge egwu ala anyị ka anyị fụ ndị isi nke otu a ka anyị mara ebe ha siri bute egwu a nwaanyị ọma bịa kedu ebe unu siri wee bute egwu a ị chere na egwu a ga-enye aka n'ụzọ pụrụ iche na ịkwalite omenala anyị ka anyị mata aha gị ngwa daalụ nwaanyị ọma onye ọma njem ọnụ ihugo ka o si ede jinjin ma na-asụ asụ n'oge egwu ala anyị n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka egwu ala anyị nke tata dugara anyị ọgbụ ebe anyị na-ewetara gị egwu omenala nke ụmụ nwanyị abụọ na atọ dị n'ọgbụ ka ọ dị ugbu a anyị ga-akpọbata egwu ikpeazụ ha ndị gụnyere odume nakwa ọdịnụla sonyere anyị nke ọma maka imego obi ụtọ n'ụzọ ga-adị ka ọkpọ
mmiri ezo ma gbachaa n'oge egwu ala anyị n'ụlọ mgbasa ozi abụọ ka ibe Anambra Broadcasting Service Ọka. Ndị otu egwu anyị na ha nọrịrị mere gị obi ụtọ bụ ndị otu egwu omenala nke ụmụ nwaanyị abụọ na atọ ọgbụ. Ọ bụ ha bụ ndị sonyere na ya bụ egwu ala anyị nke ụbọchị tata. Abụ m Amaka Ọfọjebe wee na-asịzi gị, ọ bụrụ na o nwere egwu omenala nke ị nwere nke unu ji emelite ọnọdụ unu, kpọtụrụ anyị site n'akara ekwentị ị hụrụ n'ihu onyonyo gị. Anyị ga-abịa lele ya bụ egwu, hazie ya nke ọma ma wepụtakwa ya ka ụwa dum kirie ma nwee obi aṅụrị, maka na ịma ahịa ọma na-erekwa onwe ya. Onye kpọkwa ọba ya mkpọkọrọ agbata obi ejiri ya wee kpoo ntụ. Ka ọ dị ugbu a, anyị ga-agbazi egwu ụla.